Ụmụnne m na Kristi, n'ụbọchị taa anyị na-ekele Chineke onye kpọpụkwara anyị ọnụ ọzọ. O meela ihe dị ka ọnwa atọ anyị na-anọkọbeghị otu a, na na-asị ya anyị na-echeta n'ụzọ pụrụ iche ndị nna nke ọgbakọ anyị, ọgbakọ ndị Igbo anyị, na-echeta ndị nke na-arịa ọrịa ka Chineke mee ka ha na-adị mma, ka ọ ga-gosi ha ịhụnanya ya site n'ịgwọ ha ọrịa, ka ha bịa kelee ya. Anyị na-echeta n'ụzọ pụrụ iche ndị nna ndị ọzọ, na-arịọ ka Chineke nye ha amamihe na akụnụba ha ga-eji rụzuo ọrụ o nyere ha n'ezinụlọ na n'ime obodo. Anyị na-arịọkwa n'isi ndị Knights of St. John International na their Ladies Auxiliary na ndị otu Kristi niile nakwa obodo anyị, na-arịọ ka Chineke na-echekwawa anyị niile site n'ọrịa coronavirus, ka ọ chọtakwa ihe a ga-eji wee gwọọ ya ka ụwa nwee ike inwe udo. Ha na-arịọkwa maka ezumike mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ. Ka anyị gakwa n'ihu na-echeta ndị ezinụlọ anyị ndị zuru ike nke ọnwụ, ndị nna pọgatrị, na-asị ka Chukwu nabata ha n'alaeze ya. Iji kwado onwe anyị nke ọma maka nkweme nke Yukarịstịa nke a, ka anyị nyochaa na akwanuche anyị mee ebere maka njọ anyị. Onye ga-arụkwa ihe ọbụla mbugharị elu ha, onye nwe anyị mee ebere. Onye ga-arụwa ịtọghata ndị omejọ, Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị na duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kachasị elu. N'ụwa udo dịrị ndị mmadụ niile. Amen.
mee ka anyị na-atụrụ aha gị dị nsọ egwu, na-ahụ gị n'anya mgbe niile, maka na o nweghị mgbe ị na-ahapụ iduzi ndị guzosiri ike n'ịhụnanya gị site na adị ịhụnanya Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze na-edekọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Jeremaya kwuru sị, n'ezie anụla m izu ọjọọ nke ọtụtụ mmadụ na-agba megide m sị, egwurukwa n'ebe niile, gbagidenụ ya ka anyị gbagide ya. Ndị niile mụ na ha na-adị mma na-eche mgbe ọbụla m ga-azọ ha ụkwụ wee daa. Eleghị anya ọnya na-ama ya, anyị ga-enweta ya, bụ ọrụ nwaanyị ọ bụ ihe o mere anyị. Ma onye nwe anyị nọnyere m dịka dike dị ike ọgụ. Ndị na-ebuso m agha ga na-asọ mgbọrọgwụ, ha agaghị emeri. Ihere ga-eju ha n'anya n'ọdịda ha, wee butere ha oke ịgbagharị dị ebighị ebi nke anaghị echefu echefu. Onye nwe anyị nke igwe ndị agha, ọ bụ gị na-enyocha ndị ezi omume, gị bụ onye ahụ na-enyocha uche na obi mmadụ. Kwe ka m jiri anya m hụ, ọ bụ ị ga-abụwata ha, maka na ọ bụ gị ka m kpesara olu. Were onye nwe anyị ukwe, too onye nwe anyị, maka na onye nwe anyị agbapụtala ndụ ụmụ ogbenye n'aka nke ndị ajọ omume. Okwu nke osebụ ụwa. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. N'ihi gị ka m ji ana nkọcha, ihere ekpuchiela m ihu, aghọọla m
onye a tụpụrụ n'iwu n'ebe ụmụnne ya nọ, bịakwa ghọọ onye ọbịa n'etiti ụmụnne m ndị otu nne m mụrụ mụ na ha. Maka na obi ịnụ ọkụ maka gị erepịala m. Nkọcha ndị na-ekwutọ gị n'ala, n'isi m. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. Onye nwe m, ana m arịọ gị, Chineke m, ana m arịọ amara gị na nnukwu obiọma gị, nyere m aka ugboro ugboro, zaa m oku. Onye nwe m, zaa m oku, n'ihi na obiọma gị ebuka na nnukwu ebere gị tụgharịa chee m ihu. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. Unu bụ ụmụ ogbenye, lee n'anya ka obi tọọ unu ụtọ. Unu bụ ndị na-achọ Chineke, ka obi unu jupụta n'aṅụrị, maka na onye nwe anyị na-anụ olu ụmụ ogbenye. Anya ya anaghị apụ na ndị nke ya, ka eluigwe na ala too ya, ka osimiri na ihe niile na-emetụ ụṅara n'ime ya too onye nwe anyị. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. Ihe ọgụ nke abụọ enwetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. Dịka njọ si n'aka otu nwoke wee bata n'ụwa, ọnwụ sokwara njọ bata. Otu ahụ ka ọnwụ si ruo mmadụ niile aka, maka na onye ọbụla emeela njọ. Njọ anọrọlarị n'ụwa ogologo oge tupu eme iwu. Ma ebe ọ bụ na iwu adịghị, o nweghị onye enwere ike ibu ebubo na o mere njọ mebie iwu, njọ emebi. Ma ọnwụ chịrị mmadụ niile, bido n'Adam ruo na Mozes. Ọbụladị na njọ ha abụghị imebi iwu dịka nke Adam. Adam bụ onye eji ama atụ nke onye ahụ gaje bịa. Ma a maara amara enyere jiri ihe buru ibu karịa ọdịda Adam. Ọ bụrụ na o were anya na mmadụ dum sitere n'ọdịda otu nwoke nwụọ, ọ kara wee anya na amara Chineke nke sitere n'aka otu nwoke ahụ bụ Jesu Kristi bịara ruo mmadụ niile dịka onyinye zuru oke e nyere na nkịtị. Onye ọbụla hụrụ m n'anya ga-edebe okwu m. Nna m ga-ahụ ya n'anya. Anyị
anyị ga-abịakwute ya. Haleluya. Hale, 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 haleluya. Hale, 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 haleluya. Hale, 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 haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, unu atụla ụjọ mmadụ, n'ihi na ihe ọbụla ekpuchiri ekpuchi ugbu a ga-abụ ihe ekpughere ekpughe. Nke ọbụla ezoro ezo ga-abụ ihe a gbara n'anwụ. Ihe m gwara unu n'ọchịchịrị kwuo unu ya n'ehihie ọcha. Ihe m dapụnyere unu na ntị kwusaa ya n'elu ụlọ. Unu atụla egwu ndị ahụ na-ebu ahụ ma ha enweghị ike igbu mkpụrụ obi, kama tụọ na egwu onye ahụ nwere ike ime ka ahụ na mkpụrụ obi laa n'iyi n'ọkụ ala mmụọ. Ihe a na-ere ụmụ nza abụọ ọ bụghị naanị otu kọbụ, ma nke ọbụla n'ime ha enweghị ike ịda n'ala ma ọ bụrụ na nna unu amaghị. Ma otu ọ dị, agwọla agịrị isi unu bụ n'isi ọnụ. Ya mere, unu atụla egwu ọbụla, n'ihi na unu dị oke ọnụ ahịa karịa ọtụtụ ụmụ nnụnụ. Ya mere, onye ọbụla nke ga-ekwupụta m n'ihu mmadụ, a ga-emekwupụta ya n'ihu nna m ya nọ n'eluigwe. Ma onye ọbụla nke ga-agọnarị m n'ihu mmadụ, aga m agọnarị ya n'ihu nna m nọ n'eluigwe. Oziọma nke Oziọma. Ọtụtụ dịrị Yesu. N'ụbọchị tata ka anyị nọ na-ere ihe gbasara coronavirus na nsogbu niile ọ bụ na-abịa. Ndị nwa Yesu Kristi si anyị atụla ụjọ ọbụla. Ọ sị atụla ụjọ onye ọbụla. Don't fear anyone. If there is anyone you have to fear, ọ ga-awụ a human being. Because the human being you are going to fear, and when he shall again by one. Emere in the image of God, just as you were also made. And emere ya ohere otesi yegi, the point will mean a use of ohere chukunyereki. Because through our baptism, God has given us some authority, that if we use this authority, no one can intimidate us. That's why Jesus is saying, don't fear anymore. I get in your book, Campbell Agorani, Basara Jeremiah. Jeremiah was a young man of 23 when he was called to the prophetic ministry. And Jeremiah by nature was a kind of person not trying to draw matter in any way. But if you look at the story of his coming, Otuchukwusi defined his mission. Tupu atụrụ ime gị n'afọ nne gị ama m onye bụ. Ahọrọ m gị ka ị bụrụ onye ọma nye mba niile. Ya gasị ya, ị ga-aga ugbu a to tear down and destroy and rebuild. Ka ọ ga-esi n'ihe ndị a, by the words he was going to speak, the prophecy God will give him, to tear down the unjust structure in Israel, to destroy, and then with his word, rebuild them, return them to the Lord. Now, okay, the Israel are in a kind of political trouble because of their worship of idol. Chineke ahapụ ha aka, ndị iro agaghị were ha na abalị ahụ. So ọ bụ ọnọdụ aka ha nọ, ha
bịakọwa na-aga Ijipt n'ebe ndị ọgọ mmụọ na-achọ enyemaka. Chukwu ezigara ha Jeremaya onye amụma ka ọ gaa tọọ ha mmehie ha n'ihu, mana o mechaa ka o nwee ike tọghata ha ka ha lọghachite ndị nwere. Ọ ya tearing down, destroying and rebuilding again. Jeremaya si na mgbe ya nọ mgbe ọbụla ya chọrọ imechi ọnụ ya, it will seem like the word of God was burning like fire in his heart. So Jeremiah, who by nature was a man of calm disposition, who wouldn't like to offend any person, ya nọrọzie ya sị ka m zekwere onwe m ha egbuo, mana ọ bụ okwu Chineke ka ọ gaji ikwu. Ya mechie ọnụ, okwu a na-anwụ ọkụ n'ime obi ya until he spoke it out. And that was the power of the word of God. It is not your word, it is the word of God. And that's why you see here, I see, in Jeremiah chapter 38, he was thrown into a cistern. In Jeremiah chapter 20, verse 7, Caleb said, Lord, you seduced me. You seduced me, and I allowed myself to be seduced. You proved to be the stronger. Because he had already submitted. In the first reading today, yes, they were plotting against him. And I say, they were persecuting him, disparaging him, denouncing him. And I say, let us denounce him, let us disparage him, let us set traps for him to see if he will fall into trouble so that we deal with him, because his existence was a distraction to their program. This is the way it is with every child of God. Cannot be living in the normal way people live in the world. I said, just do it. I'm going to want t-shirt, just do it. Just do it. That is, you don't need to think about the morality of anything. Just do it because everyone is doing it. That is not the way of the child of God. The child of God is someone that the world is going this way. Just say, no, that's not the way. This is the way. Because we are supposed to be the light of the world. And that is why Meshach, Shadrach, and Abednego in the book of the prophet Daniel. In the book of Babylon, these were the ones who were worshiping God. Just 3 of them in the whole city of their exile. Never stubborn about it. God did not abandon them. Just you, Majupesike, to convert the whole nation. A 4th person there, and he looks like the son of the gods. Yes, from now onwards, Meshach, Shadrach, and Abednego. That's a child of God. That's a follower of Jesus Christ. Someone invested with authority. But the thing Jeremiah represents a lot of us. That prophecy is a messianic prophecy, telling us what will be happening to Jesus Christ in the New Testament. But over and above this, what they represent, they need a woman Chineke. But what they need is how they need to my Jesus Christ. And in Matthew chapter 5, you see that Jesus Christ tries to show us that the way he was bringing was not the way that was there before he came. Even though he was saying, I have not come to abolish the law and the prophets, but to keep them. He was showing them a new way of doing that. Although to Jesus in by kind of each change, you were told before an eye for an eye, a tooth for a tooth. But I say now,
If someone slaps you on the right cheek, you turn the left. You were told before, love those who love you and hate those who hate you. But I say now, love your enemies and pray for those who persecute you, and then you be the children of your heavenly Father. The way of Christ is a radical way, positively radical. And Baba Jeremiah at the same time. Also, because from your baptism, you are called to this kind of ministry. When you start living the life of a baptized person in truth, you will be a distraction to people around you who are not on board with you. Oh, give a house and holier than thou attitude. I'm regarded as a grace or one. And go further because you want to be just. Oh my God, and they read right, guys, I will not follow this way. They will do everything to do away with you there because it will be a distraction to their program. Open follow, you want to get things right. And when you need the training of your spiritual energy. All these things are real. Our own reality background is very peculiar. I am in our own world in a way. Just this morning, when I read it, I must get more. In the altar, how they go, how many invest, many people employ. When your mama, you will create something. In the kind of time, you will have money. That is in the altar. How many children are being Man, I just said, oh, to Chineke Credit. Get in there, and the kind of the Palada. I warrant Shemek, and all these things are real. But, did the I see, I have to hear Christ is saying, do not fear anyone. You have something in you to counter them. Amen? Amen? You have something powerful to counter them. Use your authority as a child of God. Bernardino is here. That is why I'm telling you not to say you are a child, but to fan into flame the gift you received on the day I laid my hands upon you. God's spirit that you received was not a spirit of timidity, but a spirit of power, love, and self-control. Jeremiah goes right. Now, one Chineke, when you listen to Jesus Christ, almost also so. But I know my Lord is with me. Amen? Yes, I know my God is with me. And that at the end, shame will be the lot of my persecutors. That's something said with confidence. That's always so good. But God is with me, and one with God is majority. We saw it in the case of Elijah and the 450 prophets of Baal and Asherah. He was alone, but God was with him. He challenged them to a contest, and he defeated and killed all of them. And it's not like that. It wasn't like this at the beginning. In the book of Genesis, chapter 1, verse 31, he saw that all he made was very good. But in Genesis chapter 3, we could see how Adam and Eve ruptured the harmony of creation. And that was the beginning of troubles. Paul actually put a second reading that all we need now in your job if people were to follow the regular of living, there will be no need for any law. But because some natural for the natural you, and he will see you to regulate behavior.
Yes, man, ihe dị egwu n'ime ya bụ na ebe niile njọma bara ụba, amara Chineke ga-abịaba ụba karịa ya. That's what we have in Jesus Christ. The power of grace that He has given us. You are not a child of God because of Him. Oh, a precious gift that God has given you. And that is why you have to use it with authority. Paul has said, I got a visit in thanksgiving to God for what He has done for us in Jesus Christ. Always the light of the world, the salt of the earth. Oh, we're in Matthew chapter 5, verse 16. Also, let your light so shine before men, so that people see your goodness, they will give the praise to your heavenly Father. Oh, we know my spreading goodness in the world. A few weeks ago, Yesu Christi, Nana Abani, chose the 12 apostles, then Yabia, Nanketa, Yana Abani, how to approach the work as His servants. Yeah, you are not alone. Remember Matthew 28 at the end, God said, know that I am with you always, yes, until the end of time. Baba has said, who not let me press a mojo. Run. That is the nature of the word. And everything in your own in whisper, proclaim it. In your lands of Resurrection, God and our rooftop, Magani, Guardian, Mahadami. The truth can never be silenced. Truth can never be silenced. But every lie has an expiration date. Truth can never be silenced. And no matter how you bend it, at this one appointed time, it will spring up again, majestically. Bear refute to everything equally. I'm on the other day, some blacks, I'm erroneously. It be 60 years ago. Now they're finding the truth. Manandia, was a boy of 14. A red electric chair, were the boy. For what he never knew where it happened. I did not know that he was innocent. But truth can never be stifled. We are people called to proclaim the truth of the Lord, and we should be courageous in doing that. Today, our Father's Day, it is a rare opportunity for us to think about what it means to be a father. In our society today, I am on with Omwaka most times. But the Bible says, teach the child the way he should go. When he grows up, he will never depart from it. From time to time, and I'm just say, oh, when they can see, Omwaka, I had church before, but since they went to college, I'm here by Madonna said, man, I know church, I know charismatic, I know Legion of Mary, Sacred Heart universities. It depends on the kind of foundation you have given to your child. Fathers have been called to a very special mission. The fourth commandment, honor your father and your mother. Which if they use it, our presence will not be filled with young people today. But he gave young people, both for as young people, and they're still there. Most of them blacks. Always look like to prejudice and a lot of things. But a lot of other black people who have risen to prominence. Just a few days ago, I was talking with somebody from my former parish.
Again, I said that this boy is going to and fro from the prison and back, you know. They throw him back to the prison. Joyce, what have you done as his father? Have you sat him down to talk to him? I said, no. Why? You know, abuse. See, okay, our abuse. And moreover, number of no longer somebody about okay, see, maybe it's better also every time when I got to prison, Ghana let them know. Teach the child the way he should go. When he grows up, he will not depart from it. Oh, I'm not there again. Okay, this lockdown, I was saying that it was a great opportunity for families to come together in prayer. And fathers, we are supposed to be leading these devotions. The family is the domestic church. And until we discover that power of prayer in the family, a lot of things will still be in disarray. Yeah, what about time? I make a legible, Makandi and then na yoka Chineke, onye na-ama, ha ga-eji na ihe ndị ahụ nyere ha ka ha na-egosi ụmụ ha ụzọ kwesịrị ịṅomi, to show them good example. Anyị na-ekpere maka ndị nna ndị nke nwụrụ anwụ ka Chukwu nye ha ezumike ebe n'alaeze ya. Lee ndị nke na-arịa ọrịa ka makwa ndị nke ezinụlọ anyị na Igbo community si Chukwu ka o metụ ha aka nsọ ya ka ha gbakee n'ọrịa ha n'otu n'otu bịakwebe abịa kelee ya. Ọ ga-abụ ihe aṅụrị at the end of time if every father will be such that ya na-abanye n'eluigwe nwunye ya na ụmụ ya esoro ya n'azụ in a procession. It will be a regrettable thing. Now, I am not together, you know? Never were here. Then, on the last day, they are not here. I am not need your leg. That's what I walk home. No. Fathers, rise up to your duties. Just begin, God will be with you. Jeremiah said, I know I'm not alone, God is with me. Christ is saying, fear no one. Guzoro, as we just told you are worth more than sparrows, hundreds of sparrows. He made you in his own image. I have a Chineke, now I'm not if you are more than this. Kambo la ega bajo son kuwa. Kaya mike mwenye ebe na lezi stena Kristi onye mwana. Kaya bidelo maka ikuta utani ukupani. Unajula ekwensu. Ajula mnya. Notuto na arafu ya nile. Ajula mnya. Ejula ndo iwe diwezi ndo imwero wegi dika nwa nke Chineke. Ajula mnya. Ejula arafu nke ihe ọjọọ. Jụ ịbụ ọgwụ nke njọ. Ejula ekwensu onye kpatara njọ bịa bụrụkwa onye isi njọ. I kwere na Chukwu Nna onye pụrụ ime ihe niile onye kere eluigwe na ala. I kwere na Jesu Kristi so otu nwa ya dị mana anyị onye ahụrụ site na Maria nwaanyị na-amaghị nwoke ọta ahụhụ nwụọ ọnwụ bịakwa si n'ọnwụ bilie ọdọ n'aka nri Nna.
ị kwere na mmụọ nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi. Chineke nna ji ike niile na onye nwe anyị Jesu Kristi enyela anyị ikikere dịka ụmụ ya site na baptizim o mere anyị, bịakwa gbaghara anyị njọ anyị, ka otu Chineke ahụ were amara ya chekwaba anyị n'ime Jesu Kristi nwa ya ruo na ndụ ebighị ebi. Ụmụnne m na Kristi, Chukwu gosiri anyị taa na anyị dara oke ọnụ. Ọ sị na agịrị isi anyị agụọla ya ọnụ, nke pụtara na anyị dị mkpa n'ebe Chineke nọ. Ka anyị bịa n'ugbu a yọọ Chineke n'ekpere nke ndị kwere maka ihe dị iche iche nke ọ na-emere anyị, ka anyị kelee ya maka onyinye nke ndụ nke o nyere anyị. Ka anyị kelee ya na o kwere ka anyị bịakọtakwa ọnụ ọzọ n'ụbọchị tata, bịa kelee ya dịka otu ezinụlọ. Anyị na-ayọ o Chineke onye ime eluigwe, ka anyị na-ekele gị maka ohere i nyere anyị n'ụbọchị taa na okwu nkasi obi nke i nyere anyị. Anyị sị gị nara otito. Anyị na-asị gị ka ile ụmụ gị niile nọ ebe a, ka ị gaa n'ihu na-echekwawa ha. Lee ndị ọzọ nọ n'ụlọ, ndị gara achị n'ebe a maka iyi enweghị ahụike ha bịafuru. Anyị sị gị ka ị na-eme ka ha na-adị mma. Onye nwe anyị, were ọnọdụ n'ime ndụ anyị n'otu n'otu, ka mgbe ọbụla ọsọ ọrịa nke a ga-agacha, ka anyị na-ederekwa ndụ ịbịa kelee gị. Anyị arịọ gị onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-arịa ọrịa n'akụkụ ụwa dịgasị iche iche, ka makwa ndị coronavirus ji aka. Anyị na-arịọ ka Chineke họpụta ndị ga-ewepụta ọgwụ ka a ga-eji gwọọ ha ọrịa, ka ha nwee ike dị mma bịa kelee ya. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị yọọ maka anyị niile bụ ndị mere baptizim, ka anyị mata ụdị ikikere Chukwu nyere anyị site na baptizim e mere anyị dịka ụmụ Chineke. Ka anyị na-ebi ndụ anyị dịka ndị mere baptizim site n'ụzọ dị otu a, na-emerụ ikikere nke ajọ mmụọ. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka ndị nna niile, ka makwa ndị nke ezinụlọ anyị na ndị nke Igbo kọmuniti anyị, ndị nna ndị nọ ebe ụlọ anyị Naijiria. Ka Chukwu nye ha amara nke ha ga-eji na-eduzi ndị etinyere ha n'aka na ezinụlọ ha dịgasị iche iche. Ka site n'ịrụzu ọrụ ha na ezinụlọ, ka anyị nwee obodo nke nọ n'udo. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị yọkwa ayịyọ maka ndị niile nọ na pọgatọrị, ndị Chineke kpọrọla site n'ụwa nke a, ndị ka na-ata ahụhụ maka njọ ha metara mgbe ha nọ n'elu ụwa. Ka Chukwu onye nkasi obi, onye nwụrụ ọnwụ n'elu obe maka ihi ha, ka o were ọbara ya dị oke ọnụ sachaa ha, nabata ha n'otuto nke alaeze. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị yọkwa ayịyọ maka okwukwe nke ga-eme ka anyị kwesị ike na Chineke, na-ekweghị ka ihe ọbụla nke ga-eme anyị na ndụ mee ka okwukwe a daa mba, kama ka anyị site n'ekpere na-enweta amara nke Chukwu kwadoro anyị. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị hụlata isi ugbu a yọọ Chineke ihe ndị ọzọ na-akpa anyị. Maka ihe ndị a niile, anyị arịọ gị onye nwe anyị. Anyị ga-echeta n'ụzọ pụrụ iche Bishọp Barnes, onye ga-eme 75th birthday ya. Anyị na-asị Chineke onye kpọrọ ya ka ọ bụrụ onye ụkọchukwu ya, ka makwa ka ọ bịa bụrụ bishọp nke San Bernardino Diocese, onye zọpụtarala ya n'ọrịa na mgbe gara aga,
ka ọ gaa n'ihu na-agba ya ume na agụ na mkpụrụ obi, ka ụbọchị niile nke ndụ ya ka ọ hụ ihe ga-eme ka ọ na-enye Chineke ekele, ka onye ya amamihe ọ ga-eji na-achịkọta igwe atụrụ o tinyere ya n'aka, ka mgbe ọ ga-agbacha ọsọ nke ụwa ka onye kwe ya ebe ezumike n'ihu ya n'ala eze. Anyị arịọ gị onye nwe anyị. Nna ji ike niile, onye ebere, ụmụ gị agbakọla ebe a ụbọchị tata. Anyị na-ekele gị maka ịbụ nna anyị. Anyị na-ekele gị maka amara nke ị na-enye anyị. Anyị na-ekele gị maka nzukọ nke isi na ya wee mee ka anyị bụrụ ụmụ gị site na baptizim anyị. Anyị na-asị gị ka ị meghee obi anyị maka amara nke ị na-enye anyị ụbọchị niile. Mee ka obi sie anyị ike n'ọnọdụ ọbụla ịmara na ị naghị ahapụ ụmụ gị aka. Chukwu, n'agbanyeghị ọnọdụ anyị hụrụ nwaanyị n'ime ya, ka mgbe ekpere ghara ịda anyị, kama ka n'ihe niile ka anyị ihe ga-eme ka anyị na-akpọkụ gị na-enye aha nsọ gị ekele. Chukwu, nye anyị amara ka anyị ga-eji fee gị ezi ofufe n'ụwa nke a, ka mgbe ọbụla anyị ga-agbacha ọsọ nke ụwa ka anyị soro na ndị ga-akpọbata n'otu nke ala eze site na Kristi onye nwe anyị. Amen. Maka onyinye anyị ekwesịrị itinyechi ihe ndị ahụ na the baskets at the back already. No, these are for the second collection for retired clergy. But in case of another time, I know about at least at this time of pandemic, the baskets are at the back. As you come in, you throw in your collection there. Father, they can also So what we can do now, maybe, yeah, they can go one by one, just one by one. We want to be sure we are maintaining the distance.
Rịọwanụ ụmụnne ka Jọn na-akpọ unu bụrụ nke ga-asọpụrụ unu na-apụghị n'ihe niile ịnara nụ. Onye nwe anyị nara aja n'aka gị maka otuto nke aha ya, ya na maka ọdịmma nke anyị na maka ozugbo nzukọ ya dị nsọ. Onye nwe anyị nara aja otuto nke a na-emeda gị obi maka njọ anyị, mee ka ọ wụcha anyị ka anyị dị ọhụrụ, meekwa ka anyị were obi anyị niile na-achụnyere gị aja nke a na-amasị gị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welitenụ obi elu. Anyị nye ndị nwere Chukwu anyị ekele. Ọ bụ ike kwesịrị ezi na-enye ndụ. Anyị ga-enye gị ekele oge niile, ọ nna dị nsọ site na mmadụ ịhụrụ n'anya bụ Jesu Kristi. Ya bụ okwu isi na ya mee ihe dum, onye zitere ka ọ bịa gbapụta anyị. O were ahụ site n'ike nke mmụọ nsọ, abịa mụọ ya na Maria nwanyị na-amaghị nwoke. Iji meju uche gị na iji gbatara gị ga-abụ n'ike gị dọrọ nsọ. Ọ gbasara aka nke ọkụ n'elu obe, ọ bịa mmeri ọnwụ were gosi na mbilite n'ọnwụ dị. Ka anyị soro ndị ọma na ndị nsọ niile na-ekwupụta otito gị were otu olu na-ekwe. Nsọ, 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 Osebuluwa, na ịdị nsọ ezie, sọ gị na-ebu ihe doro nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele n'ọtụtụ, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara m nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ nke a ga-edorunye maka unu. Otu ọkwa kwụsị mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'ọtụtụ onye dị ụmụazụ ya sị, nara m nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebere, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
Anyị pụta n'ihe nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwusa ọnwụ gị, o Kristi, ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala abụọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikwa nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Gerald, Osoyachi bụ Alberto na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwe wee gaa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ekpere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebighị. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye ahụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were gọpụo Chukwu Nna anyị dị n'eluigwe, otuto dịrị aha gị, ọchịchị gị bịa, mee uche gị n'ụwa ka esi mee ya n'eluigwe. Nye anyị taata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mmehie anyị, ekwela ka anyị kwe anyị, ma zọpụta anyị na njehie. Zọpụta anyị, anyị na-arịọ ọsọ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka nzọpụta anyị na njọ oge niile anyị were gbala nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka ndị achị nke onye nzọpụta anyị Jesu Kristi. Ike na otuto ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye bara n'ụwa azụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke nka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị. Nye gị udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, ịbanye ndụ na-achị ebe. Udo nke ọsọ ụwa dịrị unu mgbe niile. Leenụ atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi, onye sị anyị akpụrụ egwu onye ọbụla na ya nọnyere anyị, onye na-ekpochapụ njọ nke ụwa.
anyị nwere isiọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Entonces yo que batanga, acuso su bono, Ahụ Kristi. Amen.
O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ ị na-enye anyị ahụ na ọbara nwa gị dị oke ọnụ iji mee ka ndụ gị dị ọhụrụ n'ime anyị. Site n'obiọma gị, mee ka oke anyị na-eketa n'ihe omimi gị dị nsọ ugboro ugboro wetara anyị nzọpụta n'uju site na Kristi dị nwe n'anyị. Amen. I am wearing these baskets for the retired clergy. The retired clergy of the diocese, about 47 of them or so. Our Father John, who was here with us, as one of them. But the announcements to be waiting. So the baskets in front are for that second collection for the retired. praise the Lord, Hallelujah. hallelujah. Amen. Ọtụtụ dịrịnụ Jesu. And baby. Nke a bụ amụma ọkwa nke izu a, mana m asụ ya n'oyibo. Ife gbasara this second collection, etu esi wee kwuo sị na currently there are 42 retired diocesan priests, 8 of which are over the age of 80 years and 7 of them are over the age of 85. Many of these retired priests continue to serve throughout the diocese when needed. Unfortunately, low salaries and low social security do not meet the retired priest's current needs, such as healthcare, aging needs, and housing. And twice we have if it was our COVID depleting the church's revenue greatly. Because of course, with 21 new priests ordained in the past 7 years and 41 seminarians preparing for the priesthood, the Father's Day collection also helps to continue building the endowment fund to provide for future needs. Thank you and God bless you generously.
and bless your generosity. Beginning Monday, June 22nd, that's tomorrow, we will be adding a 7 p.m. evening mass to our weekly mass schedule. As such, our new weekday mass schedule will be Mondays, Wednesdays, and Fridays. There will be masses at 8 a.m. and 7 p.m. On Tuesdays and Thursdays, masses will continue to be at 7 p.m. The evening 7 p.m. masses will be live streamed from the Facebook page of the church. The chapel is open for personal devotion during the weekdays from 7 a.m. to 7 p.m. At this time, during the Phase 1 church reopening, group devotions are not permitted. However, we will have exposition of the Blessed Sacrament, silent adoration and benediction at 6 p.m. to 7 p.m. weekly on Mondays and Fridays. We invite you to join us this first Friday on July the 3rd for Holy Mass at 8 a.m. and 7 p.m. and exposition, silent auction and benediction at 6 p.m. to 7 p.m. in the church. On June 28th, the extra Sunday Spanish Mass added for the faithful during the opening of the church will have its mass time moved from 12:45 p.m. to 2:15 p.m. Okay, so nke a bụ ọmụmọkwa nke parish. Ọ dịka anyị si wee malụ na tata bụ ụbọchị ndị nna. Anyị na-ekene ndị nna niile nọ ebe a jadụrụ anyị. Anyị na-asị Chukwu gọzie unu. Ama m na onye isi anyị nọ, ọ ya agwa unu mana from the community, anyị na-asị Chukwu gọzie unu n'ọrụ niile unu na-arụ. Na-asịkwa onye ọbụla jisie ike n'ife nke anyị na-afụ ma coronavirus dịka otu nwanyị si ma ife ndị ọzọ ka anyị kaba ahụ ihe edobe iwu etu esi gwa anyị biko ịma na ya bụ ajọ nnụnụ fee oye efe anyị asị na efe ofebe ga-ahụ kedu etu esi asụnyere iwu ọgbọma ọzọ wee bụrụ ya na Chukwu ya agọzi anyị ga-echekwaba anyị na-ebu anyị ego ụbọchị niile anyị na ndị ezinụlọ anyị na onye ọbụla ka anyị dị safe from this issue. So otuto dịrị m Jesu. God is good all the time. As the representative of the Igbo Christian Women Organization, I want to say congratulations to our mothers. We made it another year and our church has opened. I also want to say happy Father's Day to all of you. Sorry we will not be able to feed you today because we're supposed to go home right after Mass. But we will take care of you next year. Hopefully by then, Covina Gyros will be out of the way. So when that time comes, we will celebrate as usual. So take care of yourselves, take care of your families, and just one word for the fathers, continue to hold your families up because most of your wives and your children depend on your handwork and your dedication to Christ. If you go forward, we'll follow you. If you lag behind, there's a very big risk that we may also begin to lag behind. But God forbid, because we will continue to build our families up as women too. So thank you very much, and again, happy Father's Day. Ndị nna nna ebe a, ha nọ n'ebe n'ebe fọm. Ha bịara n'ebe ha nọ. Ndị ọla amaghị ha guzoro, we have special prayer for them. Just stand up wherever you are. Our help is in the name of the Lord,
who made heaven and earth. God our Father, in your wisdom and love you made all things. Bless these men, that they may be strengthened as Christian fathers. Let the example of their faith and love shine forth. Grant that we, their sons and daughters, may honor them always with a spirit of profound respect. Grant this through Christ our Lord. Amen. And may Almighty God bless you all, the Father, and the Son, and the Holy Spirit. Amen. I could end the Yes, Yes, sir. I believe in final blessing, please. Onye nwe anyị nọnyere ụlọ Nyekwara mmụọ gị. ka Chukwu chike nlegozi ma chekwawa ụlọ nna na nwa na mmụọ nsọ. Amen. Ka anyị laa ọnọdụ ndị nna anyị Kristi n'isi akwụsịgo. Ekene dịrị Chukwu. Thank you, everyone. Thank you, Father. Brother David. Brother David. In the save, yes, save. Ostino.